Hello all. Today is December 25th, 2022, Christmas Day, which incidentally coincides with the Igbo Church celebration. The church is holding at 1640 Edrington Road, St. Peter's Church. This is where we meet every last Sunday of the month, and you can see our number has tremendously increased from a handful of worshippers to what you are seeing now on the screen. The presider of this mass is Father Mike, assisted by Father Paul, the chaplain of the Catholic Igbo Church. Also in this mass, the new members of the parish council were sworn in by Father Paul. You can see them taking, call it oath of allegiance, whatever you will, but the church is happy to have them and to give them all the assistance they need to succeed. It is a sacred sacrifice. The mass begins. This is Father Paul celebrating this Mass, right? I want to add another intention to all the intentions that have been called out. I'm celebrating a Mass of thanksgiving to God for keeping me for 5 years in this country. Exactly today, 5 years ago, I left Nigeria. And this is an official Mass, the last Mass I'm celebrating in this country. Because in a few days, I'll be leaving this country only to come back as a visitor. So, I want to thank God. And to thank all of you. And wonderfully, today is the Christmas. Merry Christmas, all of you. So with a heart full of joy, let us now begin the Eucharist in the language, the only language that God hears very well. Na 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 wa na wa so. Na ịhụnanya nke Chukwu na ịdịkọ n'otu nke mmụọ nsọ na-enye dịrị unu niile. Olili anyị na-eri tata bụ olili dị egwu. Olili na Chineke fụrụ ụwa n'anya rinne wee were ụdị anyị. O wee bịa n'ụwa ka o wee dịrị anyị mma, o wee gosi anyị ịfụnanya, wee nye anyị onyinye ka onyinye si anyị show this love, gosi na ndị mmadụ ịfụnanya anụnwa, nyewe na ndị mmadụ onyinye anụnwa.
ọ ga-adịrị anyị niile mma n'aha Jizọs. Ọ ga-adịrị ezinụlọ anyị mma n'aha Jizọs. Ọ ga-adịrị obodo anyị mma n'aha Jizọs. Ihe anyị na-eme, ndị anyị na-ezute, ha ga na-afụ Jizọs n'ime anyị ka onyinye anụnwa Chineke nyere anyị ka anyị were ekele mmadụ niile. Ụmụnna, ka anyị kwado onwe anyị nke ọma maka nnukwu emume nke Yukarịstịa site n'ikwupụta njọ anyị. Onye bịara n'ụwa anyị tọghata ndị lụghara elogha, onye nwe anyị mee ebere. Onye nọ n'aka nri na-arịọtara anyị Chukwu arịrịọ, onye nwe anyị mee ebere. Chineke ji ike niile mere anyị ebere, gbaghara anyị njọ anyị, duru anyị na ndụ ebe ebe. Sizo diri Chineke
ihe ọhụrụ nke okwu gị emere ahụ ezuola anyị ahụ. Biko mee ka ihe gị nke anọnwa achawapụta n'ọrụ aka anyị, ka obi anyị na-amụkesi site n'okwukwe, site na ime n'anyị Jesu Kristi nwa gị, onye gị na-ede ndụ na-achị n'ịdịkọ n'otu nke mmụọ nsọ, otu Chukwu site n'ụwa tụ ụwa niile. Ihe ọgụgụ ewetara n'akwụkwọ onye amụma Aịzaya, isiokwu onye nzọpụta unu abịala. Lee ihe Onyenwe anyị na-ekwusa n'akụkụ ụwa niile. Gwa ada Zayọn, lee onye nzọpụta unu abịala. O ji ụgbọ mmeri ya n'aka, ọkwụkwọ ụgwọ ya dịkwa n'aka ya. A ga-akpọkwa unu ndị nsọ Chineke, ndị Chineke zọpụtara. A ga-akpọkwa unu ihe a na-achọ, obodo a na-ajụghị ajụ. Okwu nke oseruwa ihe ọhụrụ ga-atakwasị ụwa. Amụrụ anyị Onyenwe anyị. Here, Ambassador Ifeoma Chinwuba sings the responsorial psalms. She also is a core member of the choir. Amen.
ma mgbe obiọma na ịhụnanya nke Chineke bụ onye nzọpụta anyị pụtara ihe n'ebe mmadụ nọ. Ọ zọpụtara anyị ọ bụghị n'ihi ezi ọrụ dị iche iche anyị rụrụ, kama ọ zọpụtara anyị n'ihi ebere ya site na nsacha nke ọbara ya, nke Mmụọ Nsọ ji amụ anyị ọzọ, na nke o ji enye anyị ndụ ọhụụ. Chineke sitere na Jesu Kristi, onye nzọpụta anyị, wụkwasị anyị Mmụọ Nsọ ahụ n'uju. Chineke mere nke a ka o wee site na amara ya gụọ anyị na ndị ezi omume, ka anyị were ketakwa ndụ ebighị ebi, ndụ ebighị ebi ahụ anyị na-ele anya ya. nke onye nwe anyị mere ka anyị mara. Ha wee gaa ngwa ngwa hụ Maria na Josef na nwa ọhụrụ ahụ ka ori nọ n'ụlọ anụ. Mgbe ndị ọzụzụ atụrụ hụrụ nwa ahụ, ha kọọ ihe a kọrọ ha maka nwatakịrị ahụ. Akụkọ ha kọrọ tụrụ ndị niile nụrụ ya n'anya, ma Maria chịrị okwu niile ahụ wunye n'obi ya, na-atụgharị ha n'obi. Ndị ọzụzụ atụrụ ahụ wee laghachi na-eto Chineke, na-aja ya mma, n'ihi na ihe niile ha nụrụ na nke ha hụrụ dakọrịtara n'ihe a gwara ha. Oziọma gosebrụwa. Obere oge gara aga, ihe na-agba n'isi ọmụkwa okwu Chukwu a n'Igbo, ọmụkwa onye n'oyibo, maka
achọghị m ikwukarị okwuchukwu 5 minutes mana Pọl ọ yọsiri ya ike maka na ọ nwere ihe ndị ọzọ anyị ga-eme ma mgbagwo okwuchukwu anabata ndị ahụrụ n'ọrụ ruo ha n'ihu ọrụ. Mgbe anyị na-akpachụgharị ya n'uche na-asị kedu ha ihe n'one m na-abụ nkwuo ozugbo ozugbo ka nwee ike ịchịkọta ya. Nke mbụ, tata bụ nnukwu oriri ka ọ bụrụ mgbe m echibeghị ụkọchukwu eji m tata eje ebe ọbụla nje ha ụka abalị nata nọdụ n'ụlọ m ejebe mmadụ maka na ọ ụbọchị m ji atụgharị uche n'ihe a niile mere. Kedu ihe anyị na-atụgharị uche na ya? Kedu oriri anyị na-eri ihe anụnwa? Oriri ya na-ebido ericha anya tata ebidokwa tata kwadobe ya ọzọ kwadobe ya ọzọ kwadobe ya ọzọ 365 days. Ihe ọ bụla ị na-eme ị na-akwado maka gịnị dị Christmas. Ebe na-azụ ahịa a na-akwado Christmas na-agba mbọ so that by the time Christmas ya na-eru achịkọta ihe niile ọnụ. Ndị na-agụ akwụkwọ a na-enwe olileanya maka na mgbe anyị ka nọ na be anyị ọ ga-eji egolo n'anya afọ ọfụrụ nwatakịrị nọ dọkịta n'ụlọ enweghị afọ ọfụ ego rie anyị eshowcase today na ịkpọrọ ọgbụgba anya ya na-akpa ugbegi anya dena na klọk anaghị akụ akụ. Ụfọdụ ụmụazị mere anya ghọta ihe a na-ere will not understand it because na-agagba Christmas a na-eru oge dị eficha ụlọ fichacha ụlọ sụcha afịfịa dozicha ebe niile ọ na-ama na-ebu korikorikorikorikori. Gịnị ya eme? Ndị nọ na township na ndị atụrụ nọ na obodo atụrụ ga-anata and ha ga-eji n'ihe ahịa maka na ịma na after Christmas ọ bụrụ gịnị dị Boxing Day gift kwụsara enye ịma. So it is a very important celebration and ụmụala ọzọ kịta na ya na-eche ya na-agbanwe oge ahụ ndị ịmara ndị ọwụwa anyanwụ si n'ebe from the east. So ndị east dị n'ebe ha a na-eme gịnị dị ka ihe nọkwa n'ebe so ụlọ na-ekwu ka ya esi na ndị anatapụrụ na Christmas ga-abata na New Year. So ama mana ọtụtụ ka ya ana ama anyị ana mma anakwa arụkwa ama. So but let us not miss the important message. What is it? First, God's love. That's what we are celebrating. If Nanya Chukwu onye bụ ihe anyị na-eri oriri ndị agbọrọ mmadụ ndị mụrụ onye gere ha ihe ọbụla ka Chineke netara ya sị a ga-agụnye unu a na-agụnyego anyị ebe dị iche iche ndị mmadụ chere anya ihe anyị Chineke sị o nwere ihe ịbụ ndị chere ha adịghị important ka Chineke sị you are important. Kedu ka ihe esi fụ onye sị gị hey nna ya dịkwa n'ezigbo mkpa mmadụ sị gị na ede mkpa ka ị esi na-afụ onye ahụ ya sị na ihe adịkwu mmadụ sị gị na ihe adị sị na ọ na-eme gịnị dị maka adịkwuru Chineke sị anyị na anyị ga-adị Chineke ga-adịla anyị anọgwọ sọ na Chineke ga-adịla anyị nọ na anyị ga-agụkwazị mmadụ ibe anyị ga-egosikwazi mmadụ ibe anyị ịfụnanya afọ maka na ịmara ife merenụ na njọ afọ nna nna anyị izi mere butela anyị abụmọnụ butela anyị nsogbu ka Chineke sị gịnị dị I cancel it. Anyị ejighị izine na ọchịchịrị
kịta na ife oke ife afọ ga-achawapụta ka ife ụzọ. Ọ bụrụ na Chineke gbaghara gị, ị ga-agbagharakwa onye ọzọ mejọrọ gị. So ọ bụrụ sọsọ isi n'anya ka anyị na-eri oriri, anyị na-erikwa oriri ịgbaghara ndị na-emejọrọ anyị. Unless you forgive, if you have not forgiven, you will not enjoy this feast we are celebrating. You will not enjoy this gift. We're going to imagine. Onye afọ obi gị na-asị gị ihe o mere uwe mekata m ya na amara m ka e esi wee gbaghara onye nke agbaghara ama nka m na-esikwu ya omeka m ha onye a wee bịaza wee were gift nye gị. Kedu ihe ihe ị na-ele anya ihe o nyere gift, ọ bụ ihe ị na-achọ since ka o nyere gị. Maka asị na-ejiri ihe onye na-asalụ wee kwụọ n'ụgwọ o ruo oruru omegide. God has given us what we wanted most. To cancel our sins, to cancel our offenses, to bring us to light, to show us the way. You empty your heart and then you'll be free. You set yourself free. God has already set us free, but we need to set ourselves free. If you say hey, forget it, it is not even an issue. About the issue, and that's what we are celebrating. It is called pay forward. Pay it forward. God has paid it for us. Even kai kama na eme njọ, even kai kama na achị okwu ọgbaghara anyị site sofu nwa ya ka ọ bịanye anyị o wee sị anyị na ndị a na-aga ije n'ọchịchịrị afụ n'oke ife. Then you can imagine this light God has shown to us. Show it to others. Show it to your family. Show it to your friends. Show it to your enemies. And then the joy will be complete. And the Unumalana asked na even the no brave with the carry obese. Okay, Jeb Caribu, if you want to go here. Jeb Caribu, Nan and this is from Patinka. They say about the angle. I'm an money. I'm going to do some more. And Nabani, you don't want to have the one. They put that I had the name one. I send that on that. Let's go. Eh? Macamba, Mamma said, in a hat, in a Tanya. Sorry, but you see yourself, something will be eating you up. And don't forgive this spirit, they eat man up. Only really come when he also need cancer. Really man. And we will be back. And this is what God is telling us. Forgive and show love. We was Isaac not today. Mbala na igosif nanya na mbala. Udo the room. Inauguration. So let the members of the Parish Pastoral Council please come forward. Let the members of the newly constituted Parish Pastoral Council please come forward. To
Igbo and Igbo Ifeanyi Azọlibe, Henry Nwachukwu, Akwụgo Ogechidime, Ugochukwu Umegbeka, Ifeoma Sokoji, Elizabeth Udozo, Franka Adibe, Elizabeth Nwewu, Chioma Igozo, and Stella Ife. Dear friends, these members of our parish have been selected to act as an advisory body to the chaplain of this parish community. In sharing their gifts and wisdom, they have the pastoral needs of this entire faith community at heart. Let us pray for their perseverance in this important service. My brothers and sisters, you are called to the most important work in our community. Your duty is to foster the pastoral activity of this parish, to help all of us to grow in faithfulness to the gospel, to be the disciples of Christ that we are called to be. Because of your knowledge and competence, you have been chosen to share your insights with one another and with me, the chaplain, and the whole pastoral team for the well-being of the entire Catholic community and the building up of the kingdom of God. Therefore, I ask you, and I expect you to answer loud and clear, I am. Are you willing to share your insights honestly, with courage, and with mutual respect? I am. Are you committed to work together with openness to the needs of every member of this parish community? I am. Will you strive to make prayer a part of your daily life, ensuring that in all deliberations we are open to the grace of the Holy Spirit? I am. Let us pray. Ever-living God, you have chosen us to be your beloved people and have gathered us to live in this Catholic community of Michael Iwere, Tansi, to proclaim the gospel of Christ to all people and to love and serve you in word, worship, and work. Bestow your blessings upon these members of our parish pastoral council and let their deliberations be pleasing to you. May your Spirit enlighten their minds and guide their actions, that they may be renewed in faith, united in love, and bring to fulfillment the work of your church for your honor and glory, for the benefit of all your people. Blessed are you, O God, forever and ever. Amen. Do you believe?
Chineke enyego anyị onyinye kacha onyinye nke na o nyere anyị sọsọ nna ya. Ka anyị yọzie anya mkpa ndị ọzọ dị iche iche niile anyị bụ ebe na aja misa anụnwa, ọ kachasị inye anyị obi mgbaghara n'ebe ndị mmadụ ibe anyị.
ndị nke hapụgoro ụwa nke a, ọkachasị Mrs. Elizabeth Adibe, Maazị Fidelis Ifedi, Maazị Christopher C. Ayalọ, na ndị ezinụlọ Adibe, Onyeodili na Okeleke, ndị nke hapụgoro ụwa ka ha na-eketa oke n'ihe nke mbilite n'ọnwụ. Anyị arịọ gị nwere Chineke, ọkachasị n'ọnọdụ ndị be anyị bụ ndị Igbo na be anyị, ka Chineke ji aka ya dozie ọnọdụ anyị, mee ka anyị ghọtawanye onwe anyị, ka anyị gosiwanye onwe anyị ịfụnanya, ka ọ nụrụ ekpere anyị na akwa arịrị anyị na-ebe, o mere anyị ebere. Anyị yọrọ ihe ndị ọzọ niile ma ọ bụrụ na ọ ga-emere anyị n'afa Jizọs Kraịst bụ onye nwe anyị. Amen.
ike niile nara nọ. Onye nwe anyị na-aja n'aka anyị na udo na-ere aka anyị. Amen. Di nwenu taa anyị na-eme emume ihe oriri nke ọmụmụ Jesu Kristi nwa gị. Biko anyị na-arịọ ka onyinye arute gị dịka aja kwesịrị ekwesị. Otu Kristi nwa gị amụrụ n'ụdị mmadụ si chawapụta n'ụdị o jiri bụrụ Chukwu, si otu ahụ jikọọ anyị ihe niile nọ n'ụwa ọnụ n'ime Chineke. Anyị na-arịọ nke a site na Kristi onye nwe anyị. Onye nwe anyị nọnyere unu. Anyị na-arịọ ka ile onyinye ndị ya nsọ site n'ịkwasa ha mmụọ gị ka ha wee ghọọrọ anyị ahụ na ọbara nke onye nwe anyị Jesu Kristi.
onye bịara tupu eduru ya wee nyere ọnwụ ka o jiri aka ya wee nara weela achịcha nye gị ekele na otito nyawa ya nye ya ụmụazụ ya sị naranụ nke ya rienụ ya ọnụ niile nke a bụ ahụ m nke ọ ga-edunye maka ụlọ ezi Igbo nri anyasị ọ bụrụ iko mmanya nyekwa gị ekele na otito bunye ya ụmụazụ ya sị naranụ nke a ṅụọ na ya ụnụ niile nke a bụ iko nke ọbara m nke ọgbụgba ndụ ọhụrụ dị ebe ebe a ga-agwa ya n'ihi nna n'ihi mmadụ niile ka ewee gbaghara njọ na-emenụ nke a na ncheta nke m anyị na-arịọ ka ikwe ka anyị dị mma ikwu n'iru gị na-efe gị anyị ji ume a na-arịọ ka anyị bụ ndị na-anata ahụ na ọbara nke Kristi bụrụ otu site na njikọ nke mmụọ nsọ nna achọta nzukọ gazuru ụwa niile mee ka ịhụnanya gị jupụta ya gọzie popu anyị bụ Francis na bishọp anyị bụ Marcel na ndị enyemaka ya na ndị ofe ọlta gị niile chetakwa ụmụnna anyị ndị ji okwu wee gaa n'ezumike nke ọma kpọbata ha na ndị ọzọ na-enwere anwụ n'ihe nke ebube gị biko mere anyị niile ebere ka anyị soro mfe dị Maria dị ngọzi nne nke Chukwu na ndị apọstụl na ndị nsọ niile ndị mere uche gị n'ụwa a wee keta ndụ ebe ebe ka anyị sorokwa ha na-edo gị na-edo gị ebube site na Jesu Kristi nwa gị amen. Ihe niile kere eke na-eso ya bụ Kristi na-esikwa n'ime ya na n'aka ya n'ịdịkọ n'otu nke mmụọ nsọ na-enye gị bụ Chukwu nna ji ike niile nsọpụrụ na otuto niile site n'ụwa ta ụwa niile. Thank you.
azọpụta anyị na njọ oge niile, anyị wee gbanahụ nsogbu niile, were nchekwa dị nsọ na-atụ anya maka mbịaghachi nke onye nzọpụta anyị Jesu Kristi. Onye nwe anyị Jesu Kristi, gị gwara ndị apọstụl gị, udo ka m na-ahapụrụ unu, udo nke m ka m na-enye unu. Enekwana anya na njọ anyị, kama nekwasị anya na okwukwe nke nzukọ gị. Nye ya udo na ịdịkọ n'otu mgbe niile ka uche gị siri chọọ, gị onye dị ndụ na-achị ebe ebe. Udo nke ose bụrụ ụwa dịrị unu mgbe niile. Onye ọbụla metụ nwanne ya aka sị ya, ahụrụ m gị n'anya. Anyị nwere isi ọma bụ ndị akpọrọ onye nke nwa atụrụ Chineke.
ndị na-anatasị ori dị asọ ka anyị ya anyị. Onye nwe anyị ji nsọpụrụ n'ọṅụ na-eme emume ọmụmụ nke nwa gị. Biko nyere anyị okwukwe zuru ezu iji ghọta ihe nzuzo dị n'ihe omimi nke a. Ma nke ka nke nye anyị amara iji ịhụnanya na-enwu ka ọkụ makụọ ihe niile dị n'ihe omimi nke anụnwa. Anyị na-ayọ ihe ndị a site na Jesu Kristi onye nwe anyị. Amen. Merry Christmas to everyone. Merry Christmas to you. Before we start, we congratulate our newly pastoral council members. Can we give them a hand of applause? Congratulations to you all. Do we have any, can new members in the church get up, please? If you are coming to this church for the first time, please, can you stand up for us to recognize you? You are welcome in the name of the Lord. You are welcome in the name of the Lord. We can see all over you the glory of the Lord. You are welcome in the name of the Lord. You are welcome, brothers and sisters. And those born in the month of December, the month of Lord Jesus, can you stand up for us to wish you happy birthday? There's a group photograph. And there will be a group photograph, please. Where? Is it in the hall of the item 7? Let's try here. The steps would have been good so that from here. Let's try here. So anywhere you decide, let us know. Yeah, we'll not get us. You do the father's place. Okay, let's try that. We go the other side. Okay. And that's all we have for this Mass. Congratulations once more for the new members. Come on, take 7. Merry Christmas, Mother. Merry Christmas, Mother. Merry Christmas, Father. Don't mind my voice, but I won't come just cough and so much stuff going around. So, I want a couple of announcements. In future, I will invite Mr. John and Amigo to make one announcement regarding the choir. And then he will say a few words because he is the newly elected coordinator.
So he will come and say a few words on behalf of his team. So Nambo, Anna make Father Mike. Father Mike, I hear the very. Olife de man. So you want to hear the man. So say the man, what do you hear the man? In fact, the guy, you know, time for who personal, but near or getting God. I got But near now, okay, John will make it. But I knew I was in there. Why? So, Hassan, Tahama, Mukuchama, Ukuma, but then, remember my chair, so, what I can look at came one like one of that. It's what I was in a very short. Between yesterday and today, I can have 7 masses. So, okay, I was just like, you know, what is fucking can be a man, you know? Yeah, and I said, 2,000 chicken today, because I was really struggling, you know, how to, you know, push through. So, was that fine? See, I was fine, my people, you have to hop camp, so the, you know, right away, so fine, very good. When I know, what can you have again? So, I have money, where get it? I know. I have money, where I know, while you're again, goes to the I'm going to get it for a moment. So, you do what I have. I have money, when I have it. Yeah. Then, be one I have money. One, when I so, however, if I will slowly, so give again. So, only when I do say, I have already one year goes to so, our community, I went every sister, I went every father, I went in, I went in, I went once. Praise the Lord. So when I went and the father went the sister, they get a better how we have over I to $10, $1, pound, naira. When you make it, I wouldn't went up, you went pound. When we went out, I never get it. So I can let my behavior. Now, what you look at, we try it out. It took the toy went to do all of this around that I need to put. I got everything. So that I'm going to job on this. But you have to just punish the judge. Master, what was there? And it's a good, Razia film. Glory to Jesus. Merry Christmas. Christy. Merry Christmas. Akumeba on 2 protocols. Okay, the first one go on behalf of the choir, and the second protocol is Father and the entire members of the church have elected the newly parish council, executives, and unfortunately, they actually connived. They connived and made me the coordinator. And in fact, I'm not having him put out, but all I just have to say is that the church have given us this assignment to move the church forward. All the ESCOs have been elected by yourselves, you, everyone in this church. So, behind your continued support
and for your continuous support to move the church forward. And there's an adage that says that when a log of wood is too heavy, people come together and the weight becomes lighter. So on that note, I just want to say, we, the executives of the Parish Pastoral Council, are asking for your continued support to continue to push us forward and let us continue to move the church forward in the mighty name of Jesus. Amen. The second thing, the report for the 2022 Christmas Carol and Night Lessons I made on the 10th of December. Obrone mani bera da Carol, munyake enu. I need to take a roll call, get out. Both spiritual and physical support. I'm not with the happy high. I'm on that day with the spirit of in spirit. You know you were with us in spirit that day, and may God continue to give you the grace to attend anything we call for in this parish in Jesus' name. Amen. So the total donations we received towards the Christmas Carol and Night Lessons was a total of $1,573. Can we clap for ourselves? And these donations were from all of us here. You know yourselves that donated. I try not to call names, but may God continue to bless you and enrich you and continue to multiply your pockets wherever this amount have come from. In Jesus' mighty name we pray. Amen. And the total expenditure for the carol, the sound system I rented that day, was a total of $100.17. We have other things we bought: files, refreshment, photography, and also the videography for that day. The total expenditure was $454.32. The remaining amount, the choir will decide the instruments we are going to buy. And by God's grace, next Mass, we are going to be launching and blessing some instruments that we'll be getting for the upliftment of our church in every Sunday and any other days we have occasions. I also want to extend a very special thanks to all members of the choir. Can we give the choir a round of applause? On the other day, you'll hear what the effort I did towards the preparation when Carol and Night Lessons are. You know, all members of the choir, when they grow into that day, when they need, physical support during the choir practice. We have rehearsals every Tuesdays and Thursdays. I think we started in August, September, and that is the commitment. And even Sundays, we even extended to Sundays, 3 times a week. May God continue to bless each and every one of the choir members, including myself. From Madam Choma to Sister Nkechi, to Sandra, to Chiaka, to Madam Ifoma, to Madam Mwandeka, to Ifoma, to Stanley, to Gochuku, to Ifunaya, to Ella Noheba, Solomon, our special thanks to Madam Benedict Njoko as well. She has always been there. She has always been there supporting us, even taking videos and trying to ensure that we are getting the right pitch and tone during our practice. We thank her very much. And even Madam Bridget, she actually helped us to organize that day and decorate and the church. But can't you go to the lower members of the house before about this day to the main people that have been pushing us. And I want to also thank every one of us for any kind of support we've given. People also contributed food
for us on that day, where we were arranging some kind of refreshment. We didn't know that people were planning for something bigger. May God continue to bless you all in Jesus' name. We also want to thank the MC of that day, Mrs. Chinedu. Can we give her a round of applause? That's the only MC I know that doesn't collect shishi. I also want to use this opportunity to thank Madam Violet. She provided food for us on that day, and also Mr. Emma, the experienced photographer. And lastly, we want to, yes, that's important. All the lay readers on that day, the children that read for us, Monday performed over on that day. We thank you all, and may God continue to bless and protect you and continue to uplift you in the mighty name of Jesus. Amen. And lastly, because of time, I would like to thank our Igbo and our one and only Reverend Father, the chaplain of the parish, Father Paul Nwaize. He has always been there for us. He has given us all the support that we can always ask for. Sometimes he even comes to see Sometimes he comes to see how well we are practicing and how well we are preparing for the carol. This year was the second edition. He was there with us in the first edition, and he will continue to remain with us. Father, we say thank you. And may God continue to bless you and keep you for us in the mighty name of Jesus. Amen. Father Emeka also gave us support as well. He has been supporting us. He gave us his parish to use as for practice every Sundays. You know, Father Paul also helped us as well. So thank him in his absence, and may God continue to bless him in the mighty name of Jesus. Amen. Okay. Thank you very much, and let us celebrate a very happy Christmas. I wish you all a happy Christmas. What does the castle of Asia? What does the castle continue, because we don't know what it is for over 3 years. More than I saw more, that's so. More than I called that, I don't know. In fact, other Cassana, Managa, Macana, you can this gas, you never know, I can do or else or Joey. I don't know if you can get So I want to thank, first of all, to thank God. For the reason, the Latin say, Caesar, they broke, why not go, I'll call Caesar. Or Veni Vidi Vici. I came, I saw, and I did what? Today I'm conquering. Amen. Yes, because I'm 3 coordinators. You don't have never to more campaign to the new coordinator. We thank God for everything. Uno kanya na buju. Keta overflow n'enesi, man dey open see every time. And I say, "Oh, I enter for the poor. Atakwere mi atakwere na acho mi fu dia." Only every just connect church. I will just go come every Sunday. Chego go dey chie. Chego dey chie maka na ba ya no kai na be na so ko kana so buy. Buy na every Sunday. Then the next step na ku win mu ka ku. Edukwere m na nke ndị China ndị chinchin gbara ebe ha mere nke ha akakwuru m ụka mgbe ha na ụmụazị ha na-etote atụghị ya n'aka ụka n'oyibo ka ha wee na-anụ oyibo abịa yọọ ka ahụ ụka n'aka ụka mgbe ha so ihe ndị na-ekwu ekwu asa wee na-atọ ụtọ a na-eme gịnị a na-agbasa n'esu eji ji awee tọgbọ ụtọ a na-ebe n'esecha oji na ya ka o wee na-eme gịnị ọ bụrụ ọkwa ụdị nke nwaanyị ebe nwa ọkwa m ebe achọ m ebe afa
ndị ọ dị na-abịawanyeghị nne kama ọ ya ete mpụta nne o siri eje na-agba isi mmiri ka o wee buru ibu ọ bụ ụdị ahụ anyị na-eti isi ehi na-eti ingredients ọkpọkọ wee na-atọ ụtọ. So Father Paul, I want to thank you in a special way for piloting the affairs of the Igbo chaplaincy. Ọ dịghị isi ị na-echekwa ma ndị Igbo nọ ebe a na ndị ụka daalụ nne. Ndị niile nyegoro aka na nchịkwa ọrụ dị iche iche. M mara mgbe m nọ n'Ottawa na ahụ nwata akwụkwọ ndị ụmụ akwụkwọ na-ezo ezo, so anyị bịa na-ezobanye na kwaya ya na-eme mgbe na ịpụta kwaya adịghị egwu na ọwọzi nke manaji anyị mere kwaya nke manaji mgbe ahụ Chioma na ndị otu ya have radicalized the choir. So much because when they wait today, you're 4 months, now what's the other now we are. You can't believe it, number go outside, then we ask so and I walk Inuit. Inuktitut. Nakala Hokala, that's Sumama in the well, I talk about what God cannot but it's wonderful. So when we talk about Jakuka and Wandel, you see, I am last month. No, I didn't say. A bomb car will keep us Ambia. And now I'm going to say pass. So, by grace of God, I have been reassigned. I can already know, Father, about to be making it. So, Kita, I'm going over to the States. So, I am going to the state of South Dakota. I'm making no meaning because one way or the other you have contributed in my life and you are part of my story. I'm going to make a teacher. I'm making no Nando. I'm going to Mara Nawata, Nago, I have standing. Father Bruno, Father Nenan Kano, Father Masabikun, Madikun Diki, and also, I can get him so, I'm going to watch out of my way, seeing Kedum. I am thanking all of you. Who have done one thing or the other, I thank all of you. I don't want to call any name, but I thank all of you. And I thank my fellow priests, Keta and the sister and the brothers and sisters. You are highly welcome. No. So we thank God, we are growing. Kachineke na gozi anyị niile. Kolili Christmas anyị na-eri taa. Ka ọ lụtara anyị aṅụrị, wetara anyị udo n'ezinụlọ anyị. Wetekwara anyị udo n'obodo anyị. Mgbe unu kwụzi ọtọ kịta anyị amasị. Onye nwe anyị nọnyere unu. Ka Chineke onye ji ike niile onye fụrụ anyị n'anya wee were ịfụnanya afọ fụrụ anyị wee nye anyị so otu nwa ya gọzie unu ma chekwaba unu ma tinye ịfụnanya n'ime unu mgbe niile. Ka Chineke onye kagburu mmehie anyị bụ mmadụ wee nye anyị onyinye kacha onyinye ka o nyere anyị aka oge niile na-agbaghara mmadụ ibe anyị ka anyị wee na-ebi n'udo mgbe niile. Ka Chineke ji ike niile na-agọzi ezinụlọ anyị, na-agọzi aka ọrụ anyị na ihe niile anyị na-eme, na-agọzikwa ndị be anyị mgbe niile ka ọ ga-abụ anyị nọcha n'ụzọ ije anụnwa anyị nọ anyị ejighatakwa azụ na-enye otuto
na-ebunye afọ elu n'ebe niile ma na mba ma na be anyị wee so na ndị ọ ga-akpọbata na alaeze n'igwe n'ikpeazụ. Ka Chukwu ji ike niile gọzie ma chekwaba unu, Nna na Nwa na Mmụọ Nsọ. Na-abanụ n'udo, misa gwụsịgo. Merry Christmas, everyone.